mama enwe onye nri n'ebe a ebere eme ọnwụ wepụ ọjị PG nri o wepụ ọjị PG nri ya na ndị otu na-eme ife a PG wepụ ọjị ndị nri ewepụkwa ọjị enwere nnukwu mmadụ ndị Agụleri maka ikwu okpuru Agụleri ịma na ịdagbu ya iwepụ ndị ọjị ndị Agụleri leze ewepụ ọjị n'Igbo ewepụta ọjị ndị n'Igbo ndị etu ezumezu na-eme nkwadobe ife a na-akwadobe biko ga-ebunye onye bịa na nka oji Akadia na Ọka enwe Akadia na Ọka mụ na ndị Ọka ike a dị mma nne ka o wepụ ọjị ndị Akadia na ndị Ọka eze ọjị Akadia na ndị Ọka ike nekwe biko dara etite ndị etu ekekekọrọ ọpụrụ dị iche iche biko the most elder statesman is here Omenigbo the most elder statesman ebe ahụ na anyị na-azụ abịa na anyị na-eri mmanya biko biko Dr. Arima Ọnịcha Ado ọ bụ na biko si were ọjị nye onye owu ụmụ ojii nnukwu mmadụ n'ibe anyị ụmụ ojii na-eme TV ike onye owu ụmụ ojii biko unu nyekwela m aka maka na ọchị riri nne ime mistake nra ịraide nra ike agwụ gị biko na-eseliki ndị Hausa bongo seliki Hausa seliki Moslemi were ọjị were ọnụ mmalụmụ ị na-eyi bụ na enwere ọja na-egbunu n'anya enwere ọja na-egbunu were ọnụ mmalụmụ ọka mbem ndị Igbo niile amụrụ onye na ego na Nnọkwa palite ukwe ekenekwe gị ndị ufie oji gbara nkwụ na-ekwu okwu go inyekwa ọjị biko na okwe nwa onye fọ unu gbakwa m ka m gbawa ọjị o ndị yara were n'ọjị ka nso olu gị ike biko nụ